Igbo Love Themselves Charity Foundation. Akubete Housing Estate. Rights Article International Nigeria Limited. Wonderful. Mathias. Ọ dịkwa egwu. Kedu ihe Maazị Ejiofor nọchitere anya ya n'ala Igbo? Maazị Ejiofor na-anọchite anya ndị nna anyị na nna anyị ndị gboo, ndị nwụrụ ọrụ n'aka ndị ọcha n'ụzọ na-ezighị ezi. Ya mere Chukwu Okike abịa ma na aja ala Igbo zitere ya ndị Igbo dịka onye nzọpụta anyị. Ajụjụ nke sonye abụrụ, kedu aha ị na-etu Maazị Ejiofor? Aha m na-etu Maazị Ejiofor bụ Ọzọ Igbo Ndụwa, ahụ mere ndị ụka, mgbọgbapụrụ Jizọs n'ala Igbo, ma bụrụkwazi ọhamadike nke abụọ n'ala Igbo.